anka na chawra steeti bụ Anambra bụ ọkammụta Chukwuma Soludo etogonya bụ ụlọ ọgbakọ mmebi nke steeti a nke asatọ ya maka nya bụ ezi ọrụ bụ nke ha rụrụ na ịkwado iwu ya nakwazi ezi njikọta akụkọ ọnụ bụ nke ha jikọtara ha na anaka na-ekpe ikpe n'ime steeti a iji wee hụ na enwetazuru ya bụ obodo bụ ebe a na-enwe agamnihu a na-ekperikwazi ndụ miri emi. Gọvanọ nke steeti a bụ onye nke nyere ya bụ otito n'okwu o kwuru na ọgbakọ ya bụ ụlọ ọgbakọ mmebi nke steeti a ma bụrụ na ncheta ọgbụgba afọ mbụ na mbụka bụ nke ha chịkọbara mmemme ya n'ụzọ pụrụ iche. Emmanuel Okonkwo onye nta aka anyị ga-ewetara anya bụ akụkọ n'uso. ya bụ ihe mmemme bụ osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim nọrọ oge ọ na-ekene ndị omebe iwu steeti a na iwu dị iche iche na enyemaka dị iche iche ha na-enyere gọọmenti steeti a kwue na ya bụ ndị omebe iwu na-agbanyesi nnọọ ike inyere ọchịchị ọkammụta Chukwuma Soludo aka ịhụ na ebumnobi o nwere iguzobe Anambra steeti bụ ịgba nke ga-achawapụ karịa steeti niile nọ na Naịjirịa pụtara ihe n'oge na-adịghị anya. Ọkammụta Soludo gaziri n'iru wee kpọkwue ndị omebe iwu steeti a ka ha bụ ndị ga-agbanyesi ike ịgbado anya n'ihe ha na-eme ma bụrụ ndị ga-agbanyesi ike ịdị na-ejere ndị mmadụ nọ na steeti ozi otu esi wee tụọ anya n'aka ha, ebe ọ kpọkuzi onye ma onye ọbụla nọ na steeti a ka ha bụ ndị ga-etinye aka n'iwube Anambra steeti nke onye ọbụla na-enegara anya ya. N'okwu ya, onye okwupụta okwu nke ya bụ ụlọ omebe iwu steeti a bụ Right Honorable Somto Chukwudeze kwere nnọọ nkwa na ya bụ ụlọ omebe iwu na steeti a ga-agbanyesi ike ịdị uchu n'ọlụ nakwazi ịnọchite anya ndị Anambra otu esi wee tụọ anya n'aka ha, guzobe iwu ga-enyere ndụ ndị mmadụ aka ma hụkwazịa na a na-eji ego na-abata na steeti a wa na-arụpụtara ọha mmadụ ọlụ otu esi wee tụọ anya. N'okwuchukwu ya na mbụ na ya bụ ihe mmemme, onye ji ọkwa Archbishop Ecclesiastical Police of the Niger bụkwazi bishọp nke Ọka Diocese bụ Most Reverend Alexander Ibezim chetara nnọọ ndị omebe iwu nọ na steeti a na ọlụ ha na-alụ bụ Chineke kpọrọ ha, onye ọ kọwara dịka onye tinye ha n'ogogo ahụ iji wee jere ọha mmadụ ozi, ebe ọ kpọkụzi ha ka ha bụ nnọọ ndị ga-ahụ na ihe niile ha na-eme na ya bụ n'omebe iwu ga na-adanye n'ebumnobi ndị mmadụ ji wee rọpụta ha ịnọchite anya ha n'ogogo ahụ, ebe ọ kpọkụzi ndị a na-edu edu ka abụ ndị ga na-erube isi nye iwu nakwazi ndị na-achị ha dịka Chineke si wee nye iwu n'akwụkwọ nsọ maka agamniru na mmepe nke obodo. N'okwu ha dị iche iche dịka a na-agba ha ajụjụ ọnụ, onye nnọchite anya nke aya melụmụ n'ụlọ omebe iwu steeti a bụ Honorable Bernard Udemezue ogbo ya nke njikọ ọka Constituency 1 na ya bụ ụlọ omebe iwu bụ Honorable Chidiebele Ibemeka nọrọ oge ha na-agụpụta ihe dị iche iche ha megoro ndị ha na-anọchite anya ha na ya bụ ụlọ omebe iwu nke steeti a, kwe nkwa na ha ga-aga n'iru ịdị na-enye ndị ha na-anọchite anya ha ezi nnọchite anya ma na-emekwazi ihe niile ha na-atụ anya n'aka ha. Dịka onye eze ọdịnala nke Ọsọmala n'okpuru kansụl Ọgbalụ Igwe Victor Awọgwụ nakwazi otu onye so na Board of Trustees nke ABGA bụkwazi onye jibu ọkwa kọmishọna na-ahụ maka mgbasa ozi na nnegheli anya na steeti a bụ Chief Major Ume si wee kọwaa ya bụ na omebe iwu n'ugbu a bụ nnọọ nke megoro ihe na-atụ ndị mmadụ n'anya ma hụkwazịa na eguzobere iwu dị iche iche nke ga-enyere ibi ndụ ndị mmadụ na steeti a aka ma mekwazie ka steeti a chawapụ bụrụ ịgba. Site n'ụlọ omebe iwu steeti a dị n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.